Association USA akwa ndị anyị na-ekwuzi maka fa ọgbalụbara ụba ayaraba President General Ogbalo Association USA Sir Victor Sani Mbanefo Chinyelugo onye Chinyelugo na amị onye Chinyelugo na Anankwọ Vice President Lady Pamela Ogbuosa Nwilo Ediawan Ọchịligwe adịghị n'obodo oyibo onye mmasị ọsamaleje Secretary General Sir Patrick Odili Chukwuemeka Nwakibie onye ọmasị Umuti na Agwaeje Honorable Fabian Oyolo ọkụ oburu ụzọ nke izizi na Ndọni ọkụ oburu ụzọ nke izizi na Houston National Public Relation Officer Ogbalo National Association USA ọma nwanne Lady Vivian Ume Kilikili Star National Treasurer Ada ndị Ọsamala Ada Igiri Kirikiri na onwe ya Chief Robert Ugochukwu Asai Akunne President Ogbalo Association Dallas Chapter onye ọmasị Atanieje Sir Dr. Eles Emejom Adichieme onye ọmasị Ọsamaleje Southern California Chapter President Patrick Nwokedi Chukwunwedike Assistant Secretary onye ọmasị Atanieje Sir Nnaemeka Chukwujindu Ọkụ Chukwumalu onye ọmasị Umudaike Village na Atanieje National Provost and Secretary Ogbalo United Atlanta Mr. Vincent Udemba Akumata President Maryland Washington DC Chapter Kaijewezie na Maryland nwanne m enyi
Mine, Mr. Charles Ngadi, Charlie Millionaire, Manager, Fiego Entertainment Company, Onyoma Sotu Cheje, Mr. Vincent Udemba, Akumata, President, Maryland, Washington DC chapter, Onye Tinyelu, Yana Ezibololia, Mrs. Uche Udemba, Osodieme, Ndezi Abueje, Sylvester Azunobuta, Ogwefjeze Akudinobi One, former president, Maryland, Washington DC chapter, Onyoma Sodebi Dekede, Ayaraba. Sir Victor Sonny Mbanefo, Onye Chinyelugo, former financial secretary of World Association, Maryland, Washington DC chapter, current national president of World National Association, USA, Onyoma Siamieje, Onye Chinyelugo na Nankwo, Yana Ezibololia, Lady Eyuche Mbanefo, Eziefa Kego, Nwunye Ndị Amị, Sir Chris Ikenna Nwabineri of Lukwe nke bụrụ ihe ala, Yana Ezibololia, Lady Mmabisi Nwabineri, Stanless Asamma nwanyị ọma, Ọmọbidia Adonowu n'ụmụ Ụkwanatani, Ada Iwe n'oge, Ayaraba.
Lady Chinwe Agolue Ngala Kwesi Nwobo Nia no Somaligi Adigiri Chief Nnayelugo Azio Bunsele Nwale Tigbo Bunsele Ezi Cheke second for Hita Yana ezigbo lọọlị ya Nweze Kibia Jio Obunsele Ni Ndiwe Nwalet Sam Ndiwe Ọkwọnịcha Mr. Emmanuel Chike Osadebe Agụiliri Ndị eze Nwandumu Ike Village Natani Former Obolu National Treasurer Yana ezigbo lọọlị ya Mrs. Ngozi Obi Osadebe Ọmalịcha Princess Obi Royal Family Emekuku in Owerri Our beautiful and elegant wife Frank Agolue Akulu nọ na Kilogidi Nwadie na Kilogidi ya na ezigbo lọọlị ya Nkem Agolue Osodieme Ni onye nwa Ada ndị Asaba Mrs. Nkiluka Ọgwụgbulu Nnejime Azụmdialụ onye ọmasị Ọsọmaleje Nwazuka na Kilogidi Francis Uchechiamo Olisadioke Publicity Secretary Obolo Association Chapter Dallas President Image Print Copy Incorporated Honorable Vincent Studio Bondia JP Chukwu Nwifenu Apollo Mmadụ Ọnụ na-ekwulu ọbọlụ Former Councilor Representing Osomala Ward Nwadogwu Ọdọbọ Ogbonnia Nnukwu Obi Ụmụ onye ogwu n'Ọsọmaligi Mr. Kevin Ejike Chiakpo Isi Cheli Honorable Member Obolo Association Dallas Chapter Omogo onye ọgbọlụ jeje mba President and CEO Office Machine Incorporated Dallas, Texas Chief Mrs. Igodiojo Okwesa Ejie N'ụmụ onye okwu n'Ọsọmaligi ya na ụmụ ya Chief Patrick Ochodi Chief Frank Ochodi Chief John and Anita Ochodi J.O. CEO Voice Technologies Chief Olajide Ochodi Adienu Ayaraba
Mrs. Felicia Chimezie Ogbonnia, nwunye Sama Akwe Odogwu Odogwu Ogbonnia na Umuobi Umu onye Ogwu Ọsamalike, anụ onye adara nwa mgbe Bishop Prince Azụnnanna Azụbike Chukwuma, nwa Mr. Emeka na Mrs. Ngozi Chukwuma, Anecheli nwa ya na nwanne ya Mrs. Obiageli Iyoyo of Royal Family of Great Onia Chukwuma N'Umuolo Ugolo Ọsamalike, Mrs. Esther Chima N'ihi Ọsadebe onye ọmasị Atanieje, member Ogbol Association, Enes Odunze onye ọmasị Atanieje, member Ogbol Association Dallas Chapter, Dr. Joseph Dojo Onia Akwụ nwanne ya na lọlị ya Nkoli Onia, ndị ọmasị Odebidekeje, Sir Patrick Odiri Chukwuemeka Nwakibia, National Secretary Ogbol National Association USA, onye ọmasị Umuti na Abụeje ya na ezigbo lọlị ya Mrs. Ngozi Chukwuemeka Odili Adadiora Mma, Social Director Dallas Chapter, Osodieme Ngala kwesịrị nwanyị ọma, anyị ejewezie na Houston, Texas, obodo mmanụ, obodo Chukwu tere ude nsọ. Honorable Fabian Oyor ọkụ buru ụzọ nke izizi na ndị ọnị, ọkụ buru ụzọ ndị ọgbara, President Houston Chapter, National Public Relation Officer Ogbol National Association USA, ya na ezigbo lọlị ya Mrs. Irene Oyolu Mma buru ụzọ, First Lady Ọmaobi dị ya, Engineer Atọ Morris Akunne, Vice President Ogbol Houston Chapter, onye ọmasị Ụmụesele Ọnịsha Eje, Nwadiani Ọsamala ya na ezigbo lọlị ya Princess Dina Morris Odoziakụ dị ya ọmalịcha, Mrs. Vivian Ume Kilikili Star, National Treasurer and Houston Secretary, Ada ndị Ọsamalike,
Mr. Ralph Quiz Ebube Dike Omeke enyi na ọgbakụba Odogwu Imenyu Public Relation Officer Houston Chapter onye ọmasị ụmụ nkwọ ọgbakụ eje oke mmadụ n'ime ya na-ezigbo n'ọlụ ya Mrs. Rose Quiz Adaeze oyibo nwanyị nwunye ndị ọgbakụba Dr. Cyril Anuka eze dị n'obi nke izizi na ndokwa nation Treasurer Houston Chapter onye ọmasị Ogume na Delta State eje former President Ndokwa Association Houston, Texas ya na ezigbo n'ọlụ ya Mrs. Blessing Anuka Mama B Chionye na-edu eze Injinia Franklin Obusel Chukwuji Ndụ onye ọmasị ụmụ awọ Aligbo Ndụ na Ndọni Eje Financial Secretary Ogbalu Houston Chapter ya na ezigbo lọọlụ ya Mrs. Ifeoma Obusel Mgbolumma Assistant Secretary Achalugo nwanyị Chief Andrew Osoloka ọnụ omemgbe oji Petron ya na ezigbo lọọlụ ya Erin Ọnụugwu Prestige nwanyị Nwadiani ndị ụmụ Ezaka Mama Anna Quiz Ọdawuzo nne Houston Chapter Agadi ụmụ nkwọ ọgbakụba Metron Achalugo nwanyị Ọmụeze Mrs. Edith Ihegboro Ocheeze onye ọmasị Agbụ Eje ya na edie oke ọgọ ndị ọgbaru Chief Chika Ihegboro mba m onye ukwu Chief Owele Matias Nwosa Retired Army Officer Chukwunwedike ya na ezigbo lọọlụ ya Ezinne Mrs. Roseline Nwosa Ọbịanibeli one of Uchi ndị esi Uchi Delta State eje Special Mama Mr. Roland Jaja Deacon Jaja
Jaja Alagbo onye ọmasị Okpoko Town na Rivers State eje ya na ezigbo lọlị ya Mrs. Elizabeth Jaja Akunne Intercessor Love and Compassion Ministry Mr. Joseph Okili Isamade Okili Odogwu onye ọmasị Odebide Keje Mr. Okudiri Ogbo ezi nwanne onye ọmasị Odebide Keje Mr. Samuel Ikenga Iyasele Chinwakanedu onye ọgwụ ukwu abụọ ya na ezigbo lọlị ya Mrs. Benita Ikenga Sparko dị ugwu mma anyị ejewezie na Atlanta chapter USA His Royal Highness Igwe Augustine Azukangod eze okwu ike tu ọkpatani Patron of All National Association USA ya na ezigbo lọlị ya Chief Mrs. Adangodi Oduonwanyi former National Vice President and former Atlanta Chapter President aka na-emelu ụmụ ogbenye n'ọgbalụ Mr. Anachi Opene nwa dị mma nze President Atlanta Chapter Member National Executive onye ọmasị Odebide Keje ya na ezigbo lọlị ya Mrs. Juliet Opene Anecheli Mmanze Ayaraba Mrs. Lady Lolo Obiagerioma ọ dị ụkọ na mba ọ nọ n'enyi nwanne Odebideke Ebu Provost Ọbọlụ Atlanta Chapter Member People's Club of International Atlanta Chapter ya na ezigbote dị ya oke ogo Honorable Chief Sir Anthony Omar Oje na Mayo onye ọmasị Uruala Ididi Atọ North Imo State eje ọgọ bụchi onye
Rodrick Nwekedi Ukwu Nwedike Assistant Secretary onye ọma si Atani eje ya na ezigbo lọọlị ya Gloria Nwekedi Achalugo nwanyị Lady Amara Onwalu Ugegbe di ya nwa Chiamụ ya family n'ụmụ awọ na ndị ọnị ada anyị nwanyị Lady Pamela Okosa Nwilo Ọchịligwe adịghị n'obodo oyibo National Vice President Ọgbọdụ National Association USA Former President Atlanta Chapter onye ọmasị Ọsamaleje ọma nwanne na USA Ejie nwanyị Sa Nnaemeka Chukwujindu ọ bụ Chukwumalụ onye ọmasị Ụmụdanke Village na Atani eje National Provost Secretary Ọgbalu United Atlanta Ayaraba Professor Emmanuel Odua Patron Atlanta Chapter Former President National and Atlanta Chapter ya na ezigbo lọọlị ya Mrs. Nnonya Mercy Odua Member Atlanta Chapter Achalugo nwanyị ndị ezi David Ekeje anyị ejewezie na California Chapter USA Sir Dr. Eles Emejom Adịchieme onye ọmasị Ọsamaleje Southern California Chapter President ya na ezigbo lọọlị ya Lady Laura Emejom Odoziakụ di ya Sir Joseph Emejom oji nwayọ adị arụ ahụ onye ọmasị Ọsamaleje Ọdụ of Akparam Village ya na ezigbo lọọlị ya Rose Emejom Ọdauzo Catalog Iyemu Jesus Life Member Dr. Mrs. Elizabeth Obegeludeze Ugo Chalacha one of Ogbalu onye ọmasị Ọsamaleje Adigileze Lady Elizabeth Nkoyelu Obiora Akuluno
Lady Maureen Okong, original mama, Adandi Atani, wife of Prince Obi Okong of Umuana, Neziagu. Wife of late Jude Ifeasho of Enugu. Dr. Ifeoma Odunze, Jude Adandi Atani. Chief Doctor Mwiko Okwosa, Odopuo of Atani, Ochilos of Obatua, Akoma Jidaku of Ndiaku, Obong Enem Adafrio of Anan, life member, Onyomasi Atani, Yanes Bololia, Mrs. Uche Okwosa, Omalobidia, Mr. Chike Obodaya, Ezo Himili Natani, Otuabuku Mwada, Yanes Bololia, Mrs. Amechi Obodaya, Oyileze, Nwachi Nemelu, Ajalugo Nwanyị, Mrs. Patricia Oseni Amodu,